Mgbe ụfọdụ, anyị nwere ike inwe mmetụta dịka bọọlụ gbawara agbawa. N'oge ndị dị otu ahụ, ụfọdụ na-aga ihe ọṅụṅụ ike, ebe ndị ọzọ na-ahọrọ ịsachapụ nsogbu ha na mmanya siri ike. Ụfọdụ na-eweta ara na ọgwụ ndị a machibidoro iwu iji gbapụ na oghere ojii ahụ. Ngwọta mkpirisi ndị a na-enye olileanya ụgha. N'otu oge ahụ, anyị na-enwe ahụ iru ala. Mgbe obere oge gasịrị, anyị na-ahụ onwe anyị ka ndị na-agbada n'ime aja dị omimi. Gịnị ma ọ bụrụ na ị nabata ozi ọma ahụ na-ewere ụzọ isi pụọ na nsogbu gị, nke ka mma karịa ụzọ ime onwe gị ịnakwere? Gịnị mere ọ bụrụ na ị kwụsị ịdabere na akụrụngwa mmadụ gị na-adịghị ike wee họrọ ịdabere na akụrụngwa Chineke? Ụtụtụ ọma.